ee chukwu na mkpa na ya ekene ezumezu mma ya ekene mmọkwu kene mmọta kene echi ekwu kene echi nta kene nụ kene anị kene obu kene ekwu kene ọhịa kene ụzọ kene ihe anị kene ihe dị anị n'ime ọ bụ n'isi ụmụ Igbo niile ụmụ Biafra Igbo niile nọ n'obodo Ituri ụmụ Igbo niile nọ n'Ituri na-enwere akwụkwọ na-achọ akwụkwọ ma ndị na-achọ ọrụ n'isi ụmụ Igbo niile nọ n'Ituri na-ata ahụhụ n'ụbọchị taa nke mbụ bụ na anyị na-ebidogori n'isi prime minista their new prime minister ọfụ a na-akpọ Savani onye nke bata wee chenji lọ wee butebe ụlọ chenji wee butebere ụmụ Igbo ahụhụ adị enye ndị mmadụ akwụkwọ n'ụbọchị taa n'isi Savani ihe ọbụla bụ ezumezu iwe niile si n'ebe Savani nọ wee na-ada n'isi ụmụ Igbo niile n'ụbọchị taa ka anyị na-ezi iwe akwa ndụ na anụ ka anyị ji wee na-ezi iwe anyị zee iwe na eke zee n'oye zee na awọ zee na nkwọ ka anyị zesi iwe wee butuo iwe niile ihe ọbụla bụ iwe niile si n'ebe Savani nọ wee na-abịa wee na-adakwasị ụmụ Igbo niile anyị na-ezi iwe niile ahụ ka anyị mesịrị n'isi nyanwụ Savani ihe bụ chie na ezumezu mma niile anya na anyị ka anyị ji ebune na egbene wee na-ewetara unu wee na-epe unu homeji ka mmetụta ya aka n'obi ka o bido nyebe ụmụ Igbo akwụkwọ ọ bụkwa sọ ka onyebe ụmụ Igbo akwụkwọ ka enyebekwuo ha ọrụ na ebe anyị kwuru n'ụbọchị taa aka ilo niile ọkwanye ya bụ dibịa ezumezu mma ọkụ n'ọnụ mmụọ ọkụ na mmụọ ntakụ n'ọnụ echi ekwu na iche ntakụ n'ọnụ wee na-asụ Savani ya nyebe ụmụ Igbo akwụkwọ nyebe ụmụ Biafra niile akwụkwọ nyebe ha ọrụ ka ha rụba ọrụ ka ọ ghara inwe onye ahụ ebuna ebuna ọ nwere onye ebuna ka udo bido n'isi onye ọbụla osi ụmụ Igbo niile ka ha jebe ejebe ka ha nebe anya ka anyị mesịrị ya ezumezu Ituri niile ma ndị ichie Ituri ma aja na ukwu aja na ntụ nọ n'Ituri ezumezu arụsị nọ n'Ituri ezumezu ndị mmiri niile nọ n'Ituri ọya bụ oke efi nwunye efi ebune na nnekwu ebune na ikenga ewu ka anyị ji wee na-ewetara unu uru wee na-epe unu homeji n'ụbọchị taa gbasara n'isi ụmụ Igbo Biafra niile nọ n'obodo unu ụmụ ohu ụzọ kpere ha azụ nye na ha akwụkwọ na eke nye na ha n'oye nye na ha na nwa nye na ha na nkwọ akwụkwọ ka anyị na-ekwusị nyebe ha akwụkwọ nyebe ha ọrụ ka ha kwụsị ịta afụ ka ha wee wetebe n'ego n'obodo anyị wee dozibenube anyị wee nyerebe ikwu na ibe aka anya ka anyị na-ekwu n'ụbọchị taa ezumezu mmụọ ọkụ n'ọnụ mmụọ ọkụ na mmụọ ntakụ n'ọnụ ya na isi nwoke n'isi nwaanyị nọ n'obodo Ituri n'afọ maka inye ụmụ Igbo akwụkwọ n'afọ maka inye ndị mmadụ akwụkwọ n'afọ maka inye ndị mmadụ ezigbo ọrụ n'isi ndị nwaanyị ha niile ikenga ewu na nnekwu ka anyị ji wee na-ewetara chi ya na ezumezu mmụọ niile ha na-ahị uru n'isi nwoke ha niile ebune na egbone ka anyị ji wee na-ewetara chi ya na ezumezu mmụọ niile ha na-ahị uru na-epe ya homeji ka a metụta ha aka n'obi ka e nyebe ụmụ Igbo akwụkwọ ụmụ Biafra niile akwụkwọ nyebe ha ọrụ n'ụbọchị taa na m etigo ọwọ na wee sị na ọ dịgoro ụmụ Igbo niile ụmụ Biafra niile nọ n'Ituri mma n'ụbọchị taa anyị enyebe ha akwụkwọ nyebe ha ọrụ n'ụbọchị taa aka ilo niile akwụkwọ ya bụ dibịa ịtụ nkwụrụ ka ọ ya dị na eke dị n'oye dị na awa dị na nkwọ mgbe niile ebi ebi na awa Chukwu okike abịa bụ ise oke ọmụma bụ eze mmụọ esi Los Angeles California USA ewetara unu ekpere mgbe ka emesịa